ngwụcha bido n'mbido ọ bụ nwata bụ ọ bụ anyị na-achị nna biko ka ị bịa were isi oche ihe na nwa anyị ga-eme n'ụbọchị anọ ka e were binye ahwa n'elu papa anyị bụ ndị mmehie anyị na-eme mmehie dị ka ajị n'ọnụ n'ihe nna akọnakụ mana anyị na-ayọ mgbaghara ka ebe gbaghara anyị amaghị eme anyị papa biko ụmụ ere bịara ụmụ odo ụba n'ụbọchị anọ ịbịadoro nwaanyị Chineke anyị na-achị ngọzi ukwe abịakwuru nwoke na nwaanyị anyị ekenye ihe n'ozuzu oke nekwa ọjị eche n'ife anyị Chineke anyị ga-ata ọjị na atata udo na ịhụnanya na agamnihu zuru oke na-abịa gọzie ndị niile bịa n'ụbọchị taa onye ọbụla ga-eji ngọzi na ana n'aha Jizọs Kraịst onye nwanyị. Ihe enyi ibe ka ịga ọkụ orere anyị ekene gị ya esi ekpe gị ekpere ọjị anyị na-ekelekwe unufu oge omenala si wee gaa ebe ụzọ butere ume na ọjị ume na-efukere ume ode ụbọ ọjị echikwa ihe ba ya wee kpee ekpere dịka esi kpechie ekpere biko ọ nwere anyị anya na-agọzigo ọjị a aghara gị ihe anyị na-eme wee nye Chukwu n'aka n'ụzọ pụrụ iche dịka omenala anyị si wee dị maka na omenala Igbo bụ ihe Igbo ji eje. Ana m ekene mmadụ dịka Mr. Chinedu Eze Akin ọnya bụ chairman ndị Forest Guard onye isi ha bụ ihe ọmụ anyị na-ekene bụkwara ọgọ be ndị be ọnya anyị na-ekene gị you are highly welcome sir. I recognize the presence of Mr. Samson in-laws from Sude. Because you ndị Sude bịara wee complain no oche nyere ha n'ọbọs ha nwa n'ebe ahụ o nwere ka ọ ma dị biko ọ bụ na ịma na ị nọ n'oche na-abụghị nke gị jiri nwayọọ maka na mgbe ọ ga-ebido olukwe n'ihe ha ga-eme anyị bịakwutekwe gị ime enye ịnọkwa n'oche ma dị olukwe n'ihe onye ahụ ga-eme anyị bịakwutekwe gị n'ime enye. So anyị na-ekenekwe Mr. Chukwuemezi Agụ anyị na-ekene gị ochie anyị na-ekene gị ekene ihe na-emere gị ihe biko ka a na-eme emume ọjị a o nwere anyị anya na o nwere ndị ọzọ batacha anụ anyị na-ekenekwe ọmụọta na Umuene o nwere anyị anya na ịbụ the former local government chairman Enugu North anyị na-ekene gị ekene ihe na-emere gị ihe daalụkwa anyị na-achị ihe dịka ya akọ na anyị ya akọ na ndị etiti ya akọ na ndị Ngwo ya akọ na ndị Enugu North biko ka a na-emekwe emume ọjị a anyị na-achọ ka mmụọ oge biko ebe ọbụla ọ nọkwa ka ọ bịa kene ndị ọha na eze biko Mr. Christopher Anọwọ ọnya bụ chairman ndị Light Brothers ebe ọ bụ na ọ nọkwa ahụbụ mee n'oche ebe a mana ebe ọ bụ na ọ nọkwa biko ekene anyị na-agara gị anyị ekenego dị DJ kenekwa ndị onyonyo ndị vidio ndị na-akọva mmemme a anyị na-ekene unu ekenekwe ndị na-ese foto biko anyị na-echezi mmụọ oge ebe ọ bụla ị nọ biko anyị na-eche gị